Ndewo gị ọma na-ege m ntị n'ụbọchị nke taa. Ka eke ime ka eke arụ gị dị, ka eke ezinụlọ gị dị. Adị m sure na ife niile na-aga ọfụma otu esi wee kpịa. Adị m sure na ife na-aga ka esi wee kpịa. Ka ekwanụ afọ mba ntichi na-azụ ya uchigo na Volt 104.3 FM n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo, ka mụ na gị kpaa nkata ka ụmụ nwanne, ka anyị tụkọ isi ọnụ, ka anyị tụkọ ala ọnụ, ka anyị tụkọ uche ọnụ, ka anyị nyụkọ mamịrị ọnụ, ka anyị tụkọ isi. Ịmago ntinye ụkwụ n'ofu trọza ka o wee ike na-enwe isi na-adabakwa. Na-asị gị nnọọ ọfishali n'ụbọchị nke taa, ọmalịcha ụbọchị Chineke nyere anyị. Asị nụ daalụ ebe ọbụla ị nọ na-ege m ntị, ndị nọ n'afịa, ndị nke nọ na skuul, ndị nọ n'ụlọ ọrụ, ndị nọkwa n'ụlọ, ndị nọ na shops. Na-asị nụ daalụ daalụ na ebe ọbụla unu nọ. Ndị nọ Enugu, ndị nọ Ebonyi, ndị nọ Delta, ndị nọ Ebonyi, ndị nọ Anambra, ndị na-Abia steeti, na-asị unu daalụ. So kekwan, adị m sure na ife niile na-aga ọfụma. Adị m sure na ife niile na-aga ka esi wee kpaa ya. Otu ọbụla ọ dị na, achọrọ m ka ị malụ na otu aka ọ dị njọ na ọ ga-emecha dị mma for sure. Just one thing ị ga-emedebe bụ keep your hope alive. Anọ m live on our YouTube channel Volt Odenigbo. Ejikwana ebe anyị sonyelụ m n'ihe m na-eme n'ụbọchị nke taa. N'ụbọchị nke taa, anyị akpakwa nkata ihe nji maka ya wee bịa bụrụkwa obere ife ọ bụrụkwa obere ihe cha. Ma before I let the cat out of the bag, ma eje nabatagodo unu ọfụma. Nabata unu nnọọ, chetala unu na anyị bụ ndị Igbo, na anyị na-eme ọfụma. Ebe ọbụla ị nọ, onye Igbo anọrọ na ya kọrọ ọsọ, maka na ebe a ntili eti. Ebe ọbụla ị nọ, ọbụla onye adị akpanye nkata pụkwa. Ebe ọbụla a na-atụ nnọọ nkata, nnọọ na-atụ ya ka atụgide mmadụ, pụkwa. Ọ dịkwa mma. Ihe ọbụla a na-eme, ọ bụrụ na ịma na ihe a adịrọ mma, sikwa ebe a nọ na-lie, maka na ọma ndịkwa mma. Ihe ọbụla ị chọghọ ka emee gị, etinyekwa n'aka na ya, maka na ọma ndịkwa mma. Alright, so ogologo okwu adịrọ n'ụka mgbede, ghọtago. So nna anachieta azụ, mgbe nna chetara ka anyị kpakwa nkata nji maka ya wee bịa, ka anyị tụkọọ isi ọnụ, malụ ebe a ga-awa nwaanyị ukwu walụ, malụ ebe anyị nọ wee mefee n'ụwa anyị pụta, malụ ebe anyị nọ wee zonye ụkwụ ebe anyị ekwesịghị ịzọnye, zọfee nnọọ ụkwụ, ka anyị malụ onye anyị chọrọ okwu. Cause sometimes onwe ihe ga na-eme like this, ọ dịka ọ abụrụ mmadụ ọnụ. Anyị ga-enenekwa ya, anyị cheke ya left, anyị cheke ya right, ma na tru abụrụ anyị ọnụ, ka ọ nọọ ife anyị metere onwe anyị, ka ọ nọọ just nnọọ na anyị esendịrị, anyị ekere, anyị na-eme ihe anyị chọrọ ime. Alright, so aga na ebe ọbụla nna anachieta azụ. Mgbe nna chetara azụ, wepụta ya bụ cat out of the bag. Ndewo.
Hi, sisters. Esono sisters. Thank you for reminding me that I have to be. That I have to be. I have to. That I have to be. I have to post my life on my status. Kedu nke na-eme? Ke ncha bụ ụmụ. A na-emekwa. Ifeọma dị agwụ agwụ. Okay, my son sisters, Dal. Good luck, Kayoka. Where are you located? My African mate material. Wow. Okay, I'm in Nigeria, Enugu State. Amo, how did it go? The flyer stuff. But you guys finished that one you went with. Now we first finish my own. Can't borrow from them. Can't go sit down and chill. We share details, share. Then one guy was like, boss is not going to leave until he brings me and also so that we see us face to face. Okay. So the guy was so happy. You can see the guy don't fish out. Can you people's fan? Yeah. Wow. We had a lot of people that knew us there. Somebody. Kebo no ga Kenyatta or Mayo? We went to Garaki. Garaki, okay. Somebody left what he was doing, now called group of people together. I was not telling them about you guys. I didn't tell you. That thing, mama, they find where person go use this thing hype us. The person want hype us, but boss no they around for your okay. Video. So it was a good outing. Oh. It was a good outing for them. We didn't stay too long, but we covered a lot of ground. Hey, la, la, hey. Ha. This sound like say they enter this place. So. This song went from the earphone. Explain. You have to. Is it your headset? Yes, my headset. I just read. I'm not saying where am I singing from, and I realized that. And this all got by See that thing now. Mama was saying that we should not have recorded those guys without collecting our money. Did you send it to them? No. Did they pay for the production? They've not paid for the production. They've not paid for the nothing. I think I want now from day for yesterday. So I followed the guy I talked last time we spoke. He said he was in a meeting. So I need to call since him. Yesterday now. What kind of meeting? And bro, like, don't even get me started. Like, I need to call them now. My know what's up because some clients, sure. It's just crazy. Whenever you talk about money, you have to deal with people's emotions with money, not necessarily just. Well, since you know you don't have the financial capability, why did you not stress yourself to come and stress everybody? This kind of thing, I'll tell you, oh, I'm interested, though, but see. So their mind is telling them we'll play it now. Then later they will pay. I never know what
them the recording. Okay. Say, and you did it the way you said you were going to do it, halfway, yes, Abby. I have to play almost 1 minute long. Send them like that. You cannot feel the quality of the recording. You just know that the messaging is on point. But you made them understand that it is already finished, though. This is just sample that it is done. Some people are funny. We should make payment. Let's start airing it. So you say, okay, it's in a meeting that I should come in. It just is what it is. That's why I'm not so bothered. One of these days, they'll just, after they've gone around the bush, they'll just come back and make payment. You should just pray that I don't double the amount by then, because they are not money. Ay, God, just I want to go home. Hello, sir. Good evening. How far are you there? Onyejekwe Cecilia, Daloso. Onyejekwe Cecilia, hello, Nazo, how are you? Good evening to all the Vote ODENIGBO family, Daloso. Wow, nice to see you, African member. Okay, I appreciate you. Good luck, Kayoka Dalo. Dalo, thank you so much. Where are you located? Okay, I've answered that. This judgment now that they gave Nnamdi Kanu. What's the judgment, Abel? You've not seen it?
Say it's equivalent to life imprisonment or die by hanging. Are you serious? Telling you. Wahala. A lot of things, negative things are happening in Nigeria right now. A lot of things. Instance, at the time that we have been accused of They said moment UK police showed up at Pele's apartment over alleged noise pollution. They said that boy too they make noise. Is it just you there? Yes, I'm doing TikTok. Doing TikTok? Yes. Are we okay? Just check the rooms. So check the rooms. Is that okay? Check. How old are you, sir? How old am I? Yeah, 20 years old. Cool. My passport's got there. What's the room down there? Check the room. You live here by yourself? Live here by yourself? No, I don't live here. My manager went to Birmingham. Oh, right. I'm here. I'm going back to my country on 24. I don't live here. These are apartments. Oh. Police. Right. Okay, so you're just staying here for a little bit of a visit? Yeah, I'm staying here for a visit. For a show. A show? Yeah. Right. I'll just check that room. Check for it. But basically, we've got a phone call from the landlord. Yeah. Basically saying that there's been some humming. You never call it civilized. They don't know. I don't blame citizens. The shower, the ventilation in the shower, can you hear it? The ventilation. Do you know, there's complaints about the vibration coming from downstairs, and I think it's the ventilation in your shower. Yes. It's causing a little like So too loud. basically, when somebody came and knocked on the door, and you were in your towel saying that you were making videos, people thought that you were 16. 16? Yeah, by yourself. Right, okay, so you're just staying here for a little bit of a visit? Yeah, I'm staying here for a visit, for a show. A show? Yeah, right, I'll just check that room. Check. They are beheading children. They are burning down churches. They are covering. So there's a video I'm going to send to you. From when I was young, I wanted to stop. Thank you, my lord. My name is Right Honorable ODENIGBO. I represent the good people of Kwanu, Omahe North, and Omahe. Having a big sister who's also my best friend is honestly one of the greatest blessings of my life. She's the one I can laugh with, play with, I can cry to without any fear of judgment, and the one who always knows how to lift my spirit, even on my hardest days. There's something so beautiful about having a sister who understands me in ways no one would ever, because she's lived through so much life with me. But what makes it even more special? Kiki. Sis, oh my God, did you make it back to LA yet? Yeah. All right, I need a big favor. I don't know what you're doing right now, but bitch, I tried to come to the escape room to explore like a potential album release party for the album. Bitch, while I'm stuck in a room and I can't get out. Bitch, I need you to come and get me, bitch. I'm so scared, bitch. Wait. I'm literally on my way to ADR. Where are you Oh my God, bitch, show me on Hollywood Boulevard. You where? On Hollywood Boulevard, bitch, you already know it's a little creepy over there, bitch. You're a little crazy. Let me see where you're at. This is crazy, bitch. I'm like in like a warehouse type thing. There's nobody with you. Oh my gosh. No, because bitch, you know I be doing the most of the time. I just wanted to see what it was, and people don't be believing in my vision. Bitch, this is the first time I think I was wrong. Okay, let me see what I can do. It's kind of on the route. I can maybe just stop. Okay. Bitch, I'm trying to get a panic attack. Bitch, it's hot in here. I'm getting claustrophobic. Okay,
Okay, give me 5 minutes. I'm gonna text you. Can you please stay on the phone? I need you to stay on the phone with me, bitch. I'm gonna. Okay. My anxiety is through the roof. It's my anxiety. Oh my god. Oh my god. Oh my god. I gotta get It's okay. We're on the way. Don't worry. Don't worry. Don't worry. It's okay, baby. I'm prank calling you with Elle magazine. Oh my God. You got me crying. Can I please get this show? I'm like, what kind of team does she have? This motherfucker fired. I'm like, how did they leave her? That was a good Yo, you know my ain't going nobody's escape room by myself. I call Kiki. Sis, oh my god, did you make it back to LA yet? Yeah. All right, I need a big favor. I don't know what you doing right now, but bitch, I tried to come to the escape room to explore like a potential album release party for the album. Bitch, while I'm stuck in a room and I can't get out. Bitch, I need you to come and get me, bitch. I'm so scared, bitch. Wait. I'm literally on my way to ADR. Where are you Oh my at? god, bitch, show me on Hollywood Boulevard. You where? On Hollywood Boulevard, bitch, and you already know it's a little creepy over there, bitch. You're a little crazy. Let me see where you're at. This is crazy, bitch. I'm like in like. Amara Smoke. Wow, what a name. Amara Smoke. Kekime. So I'm about to go on air. I'm about to go on air right now. I not bug man picking the call. Go when Baron air kitano. I call one back. You're not online. Okay.
video. Ew. Olisa bịanyela anyị aka ka video. Olisa bịanyela anyị aka ka video. There comes a time in your life when it seems all hope is gone and you need that one person that you can trust to tell you that everything can be all right. There comes a time when you feel betrayed by a brother, a sister, a friend, or by the one to whom you said, I do. There comes a time when you're sick and tired of that addiction and just want to stop. Let's talk about it on Comfort Zone. Comfort Zone, 7 p.m. to 9 p.m. exclusively on Gold 104.3 FM. Mama Jesus. Hey! I'm Mama Kenzie Udosset, aka Madam Teresa, all the way from Obagana. And I'm not ODENIGBO, me may vote. 104.3 FM. You go. You go. Anachetago mazu na Volt 104.3 FM na dalo na deje na dalo no una anọkwa ọfụma adịm sure na enwere kitikiti katakata n'ezinụlọ gị adịm sure na ife niile na-aga ọfụma adịm sure na onye ọbụla nọ n'ofu adịm sure there is peace at home ọ nwere ọfọ oyi nwa na onwe ka m ga-esi wee kwokwasị m udo adịkwa n'ụlọ maka onwe ka o esi edi isi ju gị like this mago na amago gas onye adị ewe iwe ma onye adị enwe nsogbu ma onye adị a complain onwe ka ị ga-eshi ma onye adị enwe nghọtafe you misunderstand the person. I still hope there is peace because someone has something is wrong somewhere. So I'm sure that there is peace at home. If any na go for well, one saying I said that na di na nwunye na anu ogu ma na abamba ma chi so na how I want uniform where can I ga church ma bia courtroom ge maru na ihe niile dị mma n'enu akwa na nwere ife na-eme ndị a na-abụ so nna si unu jisi n'ike ụmụ na ebe anyị na-akwado ezi ndụ ezi obibi aga m n'iru ọ dị mma ifu onwe anyị n'anya ị na-eme ikishon ihe niile na-aga ka isi wee plan ya now let the cat out of the bag maka ife nji maka ya wee bịa n'ụbọchị nke taa ụmụ maka isi eme ya anyị ndị anọ in a hurry because I need to redigest ya bụ okwu wetu obi ani because ihe nji maka ya wee bịa taa he ọ na-esekwa okwu anyị maka Nigeria dị kịta and ODENIGBO anyị ama mbịa act bụ ignorant na ya nọrọ Nigeria na ya nọrọ na-ama na-afụ ife na-eme and this period anyị ama nsịkwa it is going to get worse yes ọ ya akakwa njọ so advice m na-enye kịta before nga n'iru bụ ị na-aga na-eme gịnị na-ene anya n'azụ mara ebe ị na-aga emena travel anyhow don't travel ọ bụ na ọ dịrọ necessary especially ọ bụ na ị chọọ ịpụ na South East news m na-enweta kịta bụ na anyị authenticate be ya but otu Nigeria si aga na ma nsị na-asị but na ndị Boko Haram abatago Rivers State which other state at the 3 states but I gotta be very careful because one thing with email time only a matter of time before ruo so I gotta dị njikere I gotta dị nkwadobe I ga-anọchi ike tuko obi ọnụ kita abụrụkwa time ị ga-eji wee si ibe gị na-eke ya ma ọ na-ekarị ya ma kita ka anyị kwesịrị put our heads together ịghọtago na-eme ihe otu o kwesị isi wee dị ka o wee dịla anyị niile mma ka o wee na-aga ọfụma okay so ịma na yesterday because no international men's day kwuru okwu ọfụma maka Yerima that Lieutenant Yerima ngwala unu na a na-etrail if not for panic button and ihe notice go so far na panic button ahụ bụkwa
for ndị ọya work ọlụ because e nwekwa story na on board about Brigadier General Uba mara ihe bụ na mmadụ Brigadier General o so na ndị atrapụ n'ime ọfịa o so na the soldiers ndị terrorists or ndị bandits ịchọ isi etinye ha ncha bụcha gịnị ofu ihe ahụ afa ka abụ ha mana anyị ma na ofu ihe ka ha na-eme otu esi wee trapụọ ya and ụfọdụ mee escape ụfọdụ emere escape nyanwa so na ndị mere escape so mgbe o nwetara opportunity i send the message to the army nya na-ekwusi nekwe ebe ọ nọ ịmago nekwe nke na-eme si bịa rescue ya guess what mgbe ahụ ka ndị na-achọzi ya fụzie ya ịmara ihe mmadụ wagide ọfa file na ọdịgo safe ime vidio o mee live video send ya nekwa ebe ọ nọ o tere aka ndị na-achụ ya fụ ya so meanwhile ndị ebe o sendịrị the message kpọkwa rescue team mana ihe anyị amazi bụ kedu ka o si ebuze mgbe o send out that video few minutes later ka eji wee mee gịnị ka eji wee fụ ebe ọ nọ ndị bandits a bụrụ ndị terrorist bụrụ ndị Boko Haram na-achụ ya wee fụzie ya so a lot of things na-eme n'obodo anyị kịta and anyị ama nsị na ndị a bụ ndị Igbo ndị a ndị Fulani ndị a bụ ndị Hausa ndị a ndị Yoruba no ọ ga-emetụcha onye ọbụla ọ ga-emetụ everybody adị m sure na gị na ezinụlọ gị ebiro adị m sure na onwe ndị ezinụlọ gị nọ n'ugwu Hausa ọ nọ na the west so anyị ma ignore na Odenigbo that ife na-aga sideways ihe na-aga wrongly that government decide go na farm and prioritize the main thing the most important things ebe 3 days ago ọkwa afọ vidio ebe eje ndị PDP a na-enwe anụrụ ọgụ amachara ụla anụrụ yeah like all the crazy na this country ihe anyị pasitala abụrụ any other thing na abụrụ gịnị violence onwere any other language anyị na-eme understand violence ha na-aya ndị nwa na-asị n'ịnọ kedu difference between ndị nke anọ na party kịta na-anụ ọgụ na-akụ onwe ihe na-amachi onwe ha ụla na ndị nọ n'ime ọfịa na-egbusisi soldiers wepụtakwalụ ndụ ha o ka ewere wee save ndụ ndị ọzọ kedu ihe dị iche na ha na-abụ the difference bụ na ofu na-eme na an enclosed room the other one na-eme in an open space nke a n'ime ọfịa nke a n'ime ụlọ that's the difference and anyị ma na otu Nigeria dị kịta anụ a politically anyị anọrọ ọfụma ndị citizens na-ebe maka na gọọmenti adịrọ mma ife niile adịghị aga otu o kwesị everyday a na-atọ mmadụ a na-egbu mmadụ atọlụ gị etinyela ransom n'isi gị there is no guarantee na ị ya anata ozu gị ka a ya epe ikite ndị soldiers nọzi n'ime ọfịa bụkwa ọ bụ ihe ọjọọ ka ha mezikwalụ ihe ọjọọ ka ha mezi because they turn up dead ihe ha kara ije elu onwe ha nata n'udo so the country the crazy as it is right now and inji okpote ihe a ka anyị tinye ọnụ bụ that na ka anyị mara ihe anyị ga-eme onwe anyị ọkwa ịmalụ ihe a na-akpọ mmadụ ịkwa onwe ya nga like brace up oh ihe anyị nọkwa na ya kịta because 2025 agwụbe a lot of things are happening a lot of things 2025 nwa anyị na-ayọ Chukwu ka 2024 ka ọka 2024 mma and before Maria 2027 erute adụmma ihe ọ bụ na ụmụ ihe ọ pụta so kpọọ m na 07060485853 ma kpọọ m na 09155708347 ka anyị tinye ọnụ n'okwu a ka anyị malụ ka anyị ga-esi wee kwa nwaanyị ukwu wara obodo anyị adị ọzọkwa mma what are we doing na kedu ife anyị na-eme individually about it
Can you find them? Individual in our brother, if we're gonna government cannot help us. US is na Abia, US Army. Amara mmadụ one sokwa mo, but kedu ihe ọ pụtara? Canada etinyego ọnụ, US etinyego ọnụ. Other countries ka ya etinyekwa ọnụ. Igosi gị that na really Nigeria burugo a state of concern. As individuals nọ na Nigeria, mmadụ abịakwala ebe asị Biafra na ndị otu, because right now we are facing Nigeria. Nigeria ka anyị nọ na ya for now. Now kita no anyị nọ na Nigeria. Anyị niile ka o ya emetụta, anyị niile nọ na Nigeria till further notice. So as individuals kita kedu ihe anyị na-eme make sure that n'ihe anụ na cancel ya as early as possible. They dictate ebe fault si. Kedu ka anyị ga-esi enyere onwe anyị aka as ndị ndụ dị n'ime, as ndị ndụ a na-atọ ụtọ, as ndị nwe purpose in this life, and anyị chọrọ ka our life dị cut short. Hello? Ka ime? Joseph, no. Onyeisiala ekwetego yes n'obodo adịrọ mma ebe ọ na-achị. Ya na ndị ya na-achị ekwetego, ya ekwetero. Ize na-awọrị na ọ na-achị. Because ụmụaka atọ kịta nwa, ọ bụrụ o nwere one of the election president so get. Ka ị na-akọrọ ya nkịta na kechi ebe a ga ọchịchị na-azọ ndị a na-atịrị na amara ebe ha nọ. Ya na-achị kọrọ gị. Ya amarọ. Ọ nwere spokesman ha ndị ogbo onwe ọbara. Shehu Gumi ka a na-akpọ ya. Ụfọdụ vopa na-ekwu ọ bụla ọ bụla South East a kụfonye that is si na South East a na-ekwu ya ka na ọkụte ndị ugbo ma ịba na nwere adị isi mgbe a ka ị ga-ama na Nigeria nwere that is so azụrụ ọfụma. Ọ bụla South East ka ya na-eme mgbe a ka ị ga-afụ oke na ngwere a na-amali iwu catch them kill them. Oyibo agala na-asụ na redio na ihe na I will catch them. Agara na-eme ịlasị ndị mbụ ihe na-ajụ bụ Naijiria okwuchagoro nwere ihe na-eme na-ekwetego ejekwa atọ ekwetọrọ ọdata izi tọkwanụ ndị atọrọ mana akara ekwukwe tụkara ebekwa achịkọrọ nwere ihe dịka Christian dị na Naijiria ọkwa akara ekwu ndị gbakọdoro anyị na chịrị anyị ndị chịrị ebu Britain dịrị ka ọ bụrụ ya nwata ya anyị na dismes adị chịrị azụ ọkwa anyị nọrọ onwe anyị nọbụ otu a dịfọ Hausa nọrọ onwe ha arịwa ka ya na-aza ihe obodo duduwa sada anya Biafra mana kwute n'okwu ya na ahụ kwute n'okwu Biafra na ahụ mmadụ ikwu arụ n'ọnụ n'ebe nwa anyị nwoke ji nọrọ that place nwoke mmegbu nkata ụmụaka na-akpọgbu gị ihe anyị mara ejije tọrọ datịrị na skuul ka ezi ihe ụmụaka mekịta ka ezi arụ nke ụmụaka akpa kịta ụmụaka na-enye skuul ndị gị na nọsịrị ego bụ one Nigeria na disi ha chọrọ anything like a West African school listing ha chọrọ ya that is the meaning of Boko Haram. That's the meaning of Boko Haram. I got what is the meaning of Boko Haram. What I need to do against the school. That's all of them. We're not going to say to okay, run now. Onye Kwanu, onye ọbụla when Britain, one Nigeria, onye ọbụla one Nigeria kwuru why not onye ọbụla ama nọrọ onwe ya? Ndị si na achọrọ akwụkwọ ha chọrọ ịnụ chichili ndụ ha abụọ. Ha nọ n'onwe ha ndị nke chọrọ ka anya asa ha. Ha nọ n'onwe ha onwe ihe dị there. Akara ekwu okwu nke ndị Chibok mgbe Goodluck na-achọ onye nwa ka a ji chụpụ Goodluck Boko Haram. Also mere ndị a introduced to Nigeria. Then Nigerian Shehu Gumi. Who is that Shehu Gumi? And the Shehu Gumi is somebody is untouchable.
amajide nwe ya ihe a ọ na-ekwu amajide nwe ya ya bụrụ onye South East kwuye maọbụ anada dịsi na abụgodo onye Yoruba kwuye ọ ga-ana free bụtụ ndị South East a onye ya jikọta ọnụgụ kwuo ya ewelite ya ala dị nke a na-agbaka m isi ihe na-ajụ bụ anyị nọbụ ụtọ anyị si nọrọ bifọ ndị mba ụwa niile kwuchegogodo ya niile gịnị ka Britain na-ekwu kind of that bondage. They are making us. The Chinese energy goes there like this. Britain can really start to carry the go beach. So if they put on your road, hey, I'm crying. This is one Nigeria. That can be look at Israel. How many can have Israel do? How many? What can I want? Tapakoni Ruku. Another country like this that is India, China, Nigeria. We keep 24 hours. Why pay Nigeria away? I can say that in a week of Southeast. I come out from a country like this, that is the tourists, the boom like this. I look at that, I go. The Ukrainian army. Now, that is easier with Sandog and a leak security there. All right, Mbedoma Joseph, Dalo. And of course, soon I'm going to that na otu obodo dị kịta anụ a. I got support the present government. Ndị nọ n'isi politically, what is going on? Has gonna hammer or hammer. I enwe power to hammer. I enwe the power to ịkwụsị enemy but imagine because of ụdị ndị anyị na ha na-emekọ ihe ụdị ndị anyị na ha na-emekọ ihe ụdị ndị decide go na fa ga-achị anyị ọ ya mere ife na-ebe n'ụbọchị nke taa ji wee na-ebe ọ na-emebu before mba anyị na-aga n'ụzọ freely yes anyị na-alarụ ụra mgbe ahụ with our two eyes closed yes but this is what happens when we were the wrong people on the seat the wrong leadership. Yeah, be eme. You check the qualities of a leader. You know, man on ya be but anyway, they can say as individuals. So I know I have to go that na government and help. Why I na go to be do don't do I know. Kai dendo. Kai fozo. Nko yen nwara anwa dey afozo. I dey na alo ndo fozo na afu front. Kedi ihe anyị nwee ike imenwu we achieve all these things. Kedu ihe anyị ga-emenwu we achieve all these things. Idowe number one, idowegodo onwe anyị ndụ security. It protect our families. It protect our loved ones. It protect ourselves. Because the way this thing na-aga now, before Maria, otu aka a ga-esi wee bata rivers from there baa Benue ma Kogi. Makodi before Maria ọ na-agbagote dekwa Enugu tupu Maria abaa Ebonyi and penetrate. The truth is that these people nwụchanụ they could have been saved. Akara save ha. Mana ndị ọ dịle decide not to do anything. Yeah, Breeze is a mother na dey. Yeah, Breeze is a soldier. They send the video out from Imofia. Ndu ya nania. Because again, as something onye achọrọ that progress. Onye achọrọ onye anyị dị ndụ. Onwe ndị like ro n'ihe kwụ ọtọ na Nigeria. N'ihe na-aga ọfụma. Onwe ndị like ro. Onwe ndị bụ na ihe ọma na-asọ ha nsọ. Ọ na-apọje ha. Ọ na-asafa afọ. So to I know na Igbo, I get because ije na Lagos na demolish. If ndị Igbo ba ya, anyị makacha ata afọ. Ije na Lagos na ebido since 2 months now or so, government na demolish buildings. Ebe ụmụ nwanne anyị si eri nri, ebe ha si akpata ego take care of themselves and their families. Ije n'ugwu Hausa, a na-egbuchacha ndị Christians. When we video nke mfo yesterday or just yesterday. Oh, yesterday. I think on Wednesday prayer ka ndị ahụ na-eme. Na Giwa. Luckily, ima akpọ ya luck because ọ na-awa na-ekwu Christian genocide anyị adị aghọta ya. Ndị anụ a na-eme life
otu nshi nọrọ live na Vote FM kita na Vote Odenigbo na YouTube channel ndị a nọ live na record their prayers and their session. The next thing ha nụ egbe kitikitikata onye ọ na zobe isi ya na-agbagharị na-acha ebe a ga-ezo. Initially I was thinking no knockout ịmago no Christmas period ka anụ nche no knockout si knockout nke anụ a na-adị ebezi ebe ife Maria fụzia onye bụ egbe nọrọ n'iru kamera ndị a mụrụ na kamera dị on ịgwa gị how illiterate ha dị. Ha mụrụ na kamera dị on afọ ebe ha na ma nwaanyị sokwa ha ma nwaanyị ebe ha na-ebukọsị akpa egbu like 3 to 4 persons kidnap all the rest. Ife agadi nwaanyị na gịnị mere na ha bịara ife Chukwu onwekwu ihe ọjọọ ọzọ ha mere no ha bịara ife Chukwu ha bịara ịga chọọchị. Ọ pụtara that na these people the more equipped than the force. Ọ ihe ọ pụta na ha the more equipped than the force. Hello. Train up. I was a Igbu. That is one Nigeria for you. After seeing Nigeria, Yanana. Okay, Nigeria, Yanana, not going to do this. Oh, you're going to go there. Only you there. Practice, we believe. If you get music, now, man, or I don't go for it. Car. I think in car. I'm not only in Nigeria. Go with the chick. Even so on. Now, mother. Oh, yes, I'm not that I can trigger. Who you know, me like this, come like this, area. I'm not that I can trigger this. One way. Express hobbies. If you go abroad, last 2 days ago, then Igbu that to Musa, it's the crew. Now, Nigeria and the beginning that is Duka, and the beginning that is the terrorism. They didn't come here die. Oh, when you get up for go. The whole Nigeria. The woman did the good in an orderly Kora. We will not talk about on Mero Maro. Okay, Meronaro, you're not cheap to get down one, but not in this. I'm making it. You might make Boko Haram not a last throw. Boko Haram not an asshole. Abu, our former president, good luck. After the old speech with the Rabo. Okay, yes, I think I'm Boko Haram and not a Yenan. I think I'm Amaro, because okay, because I need to get out of the president of Governor Abisi. On voice in the so full Yenazo. You know, the familiar. Oh, my lawyer can be you know, yes, now. You see, the talking one of the nations to do. You know, my Yana Coca. I think, you're not doing one day. I think I'm married by Hannah. No, I'm not on my son who is getting that love going to them. The other case, they may show me arrest. Huh? Okay, me when I'm bothered. If on the tour, they have a camp, I took a parado. Then the video out with the AK-47 with the machine gun. I didn't say government food water. I'm the enemy when you're not sitting in the room where I'm not killing with any research. Not safe. But I'm not Dalo. And Obora cake and the bandits against you a video. Like, how video showing how video atrocities hame. Video ya send there kuno nafo and yet when ya gave me about it. Man obu no more about Chinazo video kita no see we can all the rude. Mona president ade achi of ma chowam ebe obu na no. You go seeking at this country adigo ka ọ ga-adị. Mana ajụjụ m taa oke ka anyị enwe ga-eshinyere onwe anyị aka. Ke ka anyị ga-esinyere onwe anyị aka. Hello.
0706-048-5853 my one at 0915-570-8347. Hello. Kime. Papa Ejima from Iva Valley. No. Dalo. Daalụ sọ. Security nke ga-egbu anyị ka onwe security ọzọ. Anya bụ the question. Ndị security ndị nke niile a nọrọ na-eme kidnapping niile a na-ekidnap a na-eburu ndị mmadụ a na-egbu ndị mmadụ. If imagine a whole army, a whole soldiers ka egbu. A whole soldier. Amakwa m ụdị security na-ekwu maka ya but ka anyị ga-echinyere onwe anyị aka ka m na-ajụ. Hello. Kime. No, ka afa gị na ebe isi akpọ m. Oh, the radio senator. No. Bandits more equipped than the Nigerian police. It's a nice question. I can't hear what I know. Now, eating is on Nova. I'm going to take a joke. The mother thinks, you know, so we can full lieutenant in the soldier. So, boy, a full lieutenant was that in a state tomorrow, now bandits had the same lieutenant soldier, our lady defense. Even put our mentality there. So the best thing in this country is that I have really hard maybe also. And with the condition had the way, in a condition I will keep in train a mother upon a different thing and will remain a permanent. So with the condition Nigerian government to say like more especially this present one. I'm going to before I think that this mess will get paid 100 years to come. So the best thing I can make for us now with the full million to achieve. Mother, we can because now one, the government is very good, Nigerian government is very good, look at the wars like this present regime. There's no full SOC, Nigerian Air Force, which is of the Haman set new drone, where video all the whole things, so how much he work to do, but only that he worked with the money fund for number one. Number two, sincerity had grown in the leadership style, maybe you have no grab and power, also another power, or that was the welfare of the masses. Okay, look at it now. In that better now, no longer. That's the rise of people. Well, now. And I saw it. This one, I condemn it. This one condemn. And I condemn you now. When I condemn you physically. I'm going to get no governor on the Benue State. Of the Reverend Father. Water, wait, I know me, I know one radio house. Because this radio house, because another radio house. So now, the whole of Igbu Christianity, and anyway, no insecurity. After this do you look after this do you look at Trump.
I know of your Reverend Father. One year achieve as governor, and you know, young man, not for the Reverend Father. I have to back and that's going to be good here. Not by one who can knock a poker. So I can be free. So you have to be comfortable. You know, against no all or anything like this existing, you know, that you know, I wonder who the Nigerian politicians hate. So I can't go to 1 year old because sometimes I go to 1 year old. I carry loud Trump, Abata. They put in answer, no, for the benefit and good for everybody. And I block them. And I sue you back and I sue politics in Nigeria. I had no guy. And I okay, more true. Ordinary bloody civilian, not at what way soldier. Then how do you think that you can determine what says not by winning how? Let's think about that. The soldier knowing is duty post. What did I have across line? Don't cross with under instruction. Who on that depends on mentality when the politician was. You can or has body general be in charge of that. Say an so young boy can you feel command or yes. But now, what was going on? Who get a whole soldier? It is full kaki gaba all down. Now, a good evening, we say. Now, on the Italian put or the car when they go near the one who I can draft at the Nakatia, see how physically when you should communicate the DK once. Who could be young? So, when I bang and I had to know you, or who know I can't put on Sipasaka. And I know which are going to make it people clear and I go. I give you what you full soldier. But can actually inspect your life. Then you are now expecting a management to work for your Pocolo about to be able to life. You can have body full soldier and all. Then you are now expecting bandits if you have proper security Nigeria. It sounds very, very funny. What can the man or respect good here? No, can defend this country. I got done how I found out the book when I war front. But they are working book when I Sambisa forest. Most of them are out of them. You know, no, I have ACB and it's easy to have under the sun. Imana, oh, yeah, be only one so you politics and now to logic. That's the problem. Yeah, we take a serious sanction. Now that's a challenge, that's a soldier. Because of what we are knowing is stupid. Now, you must got no order from his order. You need to come back. You need to put in your estate reward where you don't have integrity. You have integrity. Now, quite a lot of rubbish. It's an insult before the soldier, not even wicked. But we keep Nigeria by that soldier. Because all on if you saw a uniform personnel, if I go Nigeria, a year ago now, I did not a uniform personnel in full uniform. But to be a lieutenant in the soldier, I can be an appointee. It was not a full lieutenant. So, my dear, just kind of clear because what we I remember one MCC, Nigeria, Nigeria, and at the end of Nigeria, Nigeria war and you can survive. So you don't need to kill yourself. I got no now to defend. That is my prayer. Amen. Oh. So when you try then do till the end, that means Nigeria got them and I will see Baka Kwanu make it sure I may Nigeria them. Obero by just it one and you I will see juice or and I plan and I strategize. Almost some certain things that you could I wanna forget it one. Because I Igbo, a lot of people got there against us. Because man I bụ ụmụ Chukwunyel. I bụ ụmụ Chinemelu. Chukwunyela anyị. Chukwu na-emela anyị. So a lot of people are against us. Ebe ọbụla anyị nọ all over the country. So long as na ya nọrọ na this southeast, I kwesịrị be careful. Then Nnamdi Kanu now. Akwa sentence here today.
So some certain things I kwesịrị na-ekwu na anyị kwesịrị na-ekwu, especially ebe ịma na that nation, na that country, na ịka nọ ebe a, like always some certain things anyị kwesịghị na-ekwu, anyị kwesịghị na-eme. Na-enwe ike now, otu so egwa yeri m okwu, why won't bandits Igbu a brigade, like just like that, like Okoko, no respect. That's not that man, the fourth most kajad man, like Agachanya will be the fourth like this country. But we are just like that, with no remorse, no respect, no nothing. And when we go out, even with all his ihobu, he goes Nandi Ajaya Bariamu. Oh, we are not kahobi. Oh, when didn't equip her. But Kedi if I game me kanyero why I can this circumstance sign on him. Hello. Good evening, Kekime. Oh, Junior, no. Oh. Dalo. All right, 0706-048-5853. My one at 0915-570-8347. Hello. Ọ dịka onye akpọtara kịta nwa ma na o nwere ihe na-ajụ tupu otu a ga-esi ochikwu ya ịdekwezi depend on anybody maọbụ ndị polisi maọbụ onye akụchi okwu kịta nkuchi okwu ihe niile ejiche bụgoro ndị amị na ndị polisi na
fence ihe a niile gba onwe ha okirikiri o nwere ezikwa so onwe security onwe gị ụlọkwa na-ebe gị na disi ka any weapon dị si n'akụkụ gị somebody ga ebu na disi megodo nke iji bụrụ mmadụ ebesikwa na ya bụ arịsịrị gị akwe na ọta anyị mara ịda ọtụtụ ha adịghị ama na n'isi na-apụta onye akwụkwọ datịs ịma na prezidenti nọ 2025 a na anyị aka marakwa 2026 anyị na-ata ihe ga-eme na 2026 were ma onye a ga-anọ ndụ rute that period leferekwa 27 oke nwere senetọ nwụrụ nkekwa inwe oke eze a eho senetọ oke onye anyị na-adị isi na ọ ma anọdụ ndụ fụdatị 2027 na oge ekwete ọnụ nwere ihe na-eji ndị anyị ị na-ata abacha ị na-arọrọ iji anyị datịzi ihe na-eme anyị ukwu pridi everywhere ọ bụ nke nwike nrapụ nwike nwike all that is an arrogant someone only ebu onye ka ga-asị gị nwere ozu onye that is who is who mana nwere izu ofu onye chekwa na sọsọ ihe ga-astọpụ na onye ga-astọpụ tupu ịbanye 2027 bụ God anụkwa ekwu nwa like eze onye na-amadụ ihe dozizi o nwere ihe dịka God mere mmegide mmegide akịkịrị azọ ka nwezi ka nkwụsị ka ndị ọzọ tinye ọnụ ewuziri ihe dịka dead ọkwa ifuru ọnwụ nchere ndị mara ka ikwete na nwere dịka Chineke akara ikwete mana negide asị na mmadụ anwụrụ anaghị ọnwụrụ na ọ nwụrụ ịbụrụ isi ka na esiri na anụ ihe a na-ekiri n'ụwa anyị chere ọbụla ime n'ụwa definitely you must get the answer ime nke ọma ị ga-enweta answer ime nke ọjọọ ị ga-enweta answer rapụ ofu ụbọchị na adịghị mmadụ emuchi anya ya and if you die, don't die. Okay, there. That is Edo. According to that is it. Maladi is easy. You can make a judicial will. You can change the data. Daalụ. Ike gwụ mana ọ ga-adịcha mma onye mma. Ọ ga-adịcha mma but before ọ dị mma ahụ anyị kwesịrị enwe role anyị ga-play. Anyị nwe our own part to play. Ihe ama nnọkọta dị mma on its own. Onye mere njire na-ajụ kedu ife anyị nwa ga-emelu onwe anyị as human beings as ndị mmadụ iwezugo onwe anyị n'ọnọdụ because ihe a careless thing that could have been avoided. Mana ebe ọ bụ na gọọmenti achinyela anyị aka ka anyị ga-esinyela onwe anyị aka. Hello, good evening. Ka ime? Isi Independence Layout akpọ. Alright, you see get what Chimazu na 0706-048-5853. My phone is 0915-570-8347. Hello. Kekime. Neboing. No. Ganir. Igbo so ịmụ mgbe kwuru si na asentensị go maazị Nnamdi Kanu so kịta ka njọsọ gbapụ egwu okwu ma aghọtachara m oyi ya ikwuru kịta ka ọ godo anya ọfụma ka narị ya ikwu onweghị ọzọ a masị gị mana ọ na-eje no trial since so na asị gị na finally enyegwa pass go judgment today for life imprisonment so ebe anyị nọ bi ya but mostly ihe mere nju ewebata ya n'okwu ọ bụrụ ya the major topic for today nju ewebata ya n'okwu a bụ na ebe ọbụla anyị nọ ife ọbụla anyị na-eme asị ndị Igbo ọ bụrụ na anyị nwa kacha eme mana anyị nwa bụ ihe ga-afọl victim so anyị kwesịrị ịdị careful and na anyị ife na-eme kịta anụnwa otu esi wee gbuo Brigadier General Uba and other civilian joint task force ndị swap bụrụ ndị Boko Haram bụrụ ndị bandit ihe ọ na-eche akpa ha ofu ọrụ a nke ha na-arụ otu ọ bụ na egbuo Brigadier General who are we the fourth most powerful man enwe na Nigeria who are we all right so and the man igbu this man adịrịz because the man escape send their live feed ebe ọ nọ ekwesị bịa rescue ya suddenly ndị na-achụ ya ndị chọrọ igbu ya ndị na-achụ ya wee fụ ya enwekwu ihe nkwu but ọ bụ na ọmụbụ gị nwere ile m gụọ eze m ọnụ igosi gị na obodo a anyị nọ na ya ndị a chọrọ udo ha chọrọ peace
hachi busisi amaro ma agenda ha, but anima ajuzi as human being, as a mother, if go na government achinyere anya aka ka ị ga-echinyere onwe anyị aka, because amam nu na anugo maka repentant Boko Haram ka na-asị gị na etinye ha na nga for long na fair repent ga finyecha afa na army, finyecha afa ị ga-afụ ndị enwero training na ndị enwero the body, ndị enwero the physique ibu soldiers, mana ha na ebe ahụ. Okay, oh, ndị soldiers anyị na-anwụsịsị. Iburu a good soldier, iburu a good man, a good army man or a soldier, whatever. Once you make a video against the government, each of the security in Nigeria did beefed up more, cast their location. Achowa gacho. Obadanya. Kedu ka anyị ga-eshi enyere onwe anyị aka, because we are still Nigerians. Anyị ka bụ Nigerians. Anyị ka nọ here. Oye metụta anyị a matter of time, nwayọ. Kedu ka anyị ga-esi enyere onwe anyị aka? Kpọọ m na 07060485853. My phone is 0915-570-8347. Hello. Kekime. Uruchioma. Ka fa gị na ebe isi akpọ m. Ekesino nnọọ. Our brother, General Igbu, Iga Agwamu, Nande Nigeria, Amari Yeneme, Onye Balu, fight, with the baby anno. Sulu the web on our chicken, while I am because on our good cable. Very video. Yes, I'm not working. Where anything also? Simna Nigeria Mariene. Simna Nigeria Mariene. Two person on Tolega, open the line I can over there. I simba. In China, I support to her. They will go down Malaria is joined over there. In Koshomo, national TV. Who you over? No one in China is joined. A helicopter is joined. No, you have to give me that. I did this support. US should not come. If we are needed, he had it before a while. But I think I was also a woman. When you get a feeling of Nigeria, not have the president of Nigeria. Since young, I know the caution from the president of Nigeria. As I appointee, only the appointee. And the Nigerian soldier, how many years the guys have? They must be training. How many months of that training? They must be training. The higher training will not go for getting soldier. How can I tell the higher training? I'm not gonna what will not make it survive. But you have for common civilian. I be an attacker, food. The whole Nigeria, because even there, over the last one, Nigeria, over the last one. National PDP will be conference about what they are saying. They also work out the motion on Nigeria as FCT minister. Go up on the Abuja. JJ Costa Nusa, Abuja, and the whole Nigeria. It's not going to be one. Now, I'll wait for one. But that's an answer to Kenya. So, Kenya is a point that I need to grow. Our president are not going to be for us. Because Trump, you guys didn't get any power. Yeah. Our governor of Benue State. Last time we could equal like Magana
I was watching it today. Arise TV, play talk, open last. Before this one, play with this one now, what be a nice she don't wear. But you know, no, not Chineke Yabasaki, don't man, merciful God. Open and the answer, they jaro, we. You forgot how to use your lips with ya. They did jaro, we. At the house, they bring the Bible down. At the dinner now, we. I swear that. All right. Daalụ. Nsogbu ụmụaka. Daalụ sọ. Daalụ. Ya bụ ihe nwe ka ọ dị. Mana ka anyị ga-agakwa n'iru 07060485853. Hello. Nnọọ Abụchi. adịkwa n'ebe n'isi na ha na-achị anyị nọ. O nwere ụbọchị m na-aga na onye sede ofu onye na-ekwu azụ ebe a mmadụ ole ka a tọrọ 2 days ago beta a na-asị na Enugu free na ọ dị free onye aghọta m gaa n'abalị gaa ma ọ dị free bịa na benue ọbafọ ewere ya nara ihe ihe ndị a niile a na-ekwe amaghị ndị na-enye ha infọmeshọn. Nsogbu dị anyị enwe oke ndị na-asa na polis gịnị ka ha na-arụ ị na-aga along the road oil terrorist extortion money for ndị mmadụ na inye adọbụlụ ị na-anya ma agbasi n'igbo onye ochi. So ihe ndị anyị igbo bụ the type of uniform men enwe ndị adịghị ntụtụ n'ime ha. Most of them, their mentality is to go and make money. So that is the problem. Mgbe elebara anya na ihe ndị ahụ anyị enwe onwe anyị ma ewezụga esi na-aga nsogbu ka na-abịa. Onye nọ na be ya ama ihe ya ga-adị ndị n'Enugu ama agaba adị na-ele how things are moving. Problem n'ala Igbo anyị in particular. So ndị Igbo anyị kwesịrị iche echiche ele ebe anyị na-aga. So all you want are the things I am a darling. Daalụ sọ. And ihe okwu maka ego remind him of the same bandits kwa ndị a na fire. Kidnapụrụ mmadụ onye ha kidnapụ ego ha natara n'isi. They were videoing it. Na-asịzi anyị ndị na-enezi ha anya, if you like, don't make money in this life. If you I get you pụtakwa na social media, I tell you people, don't envy anybody. Envy na onye ọbụla maka ịmara ka ha si akpata ego ha.
ị marụ ka ha si akpata ego, ị maghị ihe ha na-eme wee na-akpata ego. Ihe ịma bụ gịnị? Si weta ego ka eribe na-erikwa, but don't envy anybody, because agwa gị ihe ndị a na-eme, ihe ama n'ọha ka a na-aya n'ụwa, ihe ama n'ọha anwa bụ ihe ji anyị ịga n'iru. Nwero mana nsogbu adịrọ dịta otu obodo dị kịta onye mmenju eweta this topic maka Christmas na ha abịa very soon. Ọ bụrụ oge mmemme. A lot of us na-eme expect our families. A lot of us na-eme expect our friends. A lot of us na-eme expect ndị dị iche iche ịnata n'obodo a bịa sịla anyị mee mmemme. Kedu ife anyị na-eme imeki sure that n'obodo a dị nkwadobe for any unforeseen circumstances? Kedu ihe anyị na-eme imeki sure na anyị chekwala onwe anyị individually? Maka na obviously the security adịgo penetrated. Ọ ha nwa na-amazi anyị imi, ha nwa na-amazi imi, ha nwa na-ekwuzi nekwa, ọ ha nwa na-agwa, ọ ha nwa bụ oke anọ n'ime ụlọ na-agwa nke nọ n'ilo na azụ dịkwa na ngịga. So anyị ga-adịkwa very careful. Anyị makwa ihe anyị ga-eme, anyị makwara ihe anyị ga-eme ka anyị mebekwa ya. O nwere video mfu today, yeah, about outside the country, maybe UK, maybe Long obodo, but not outside the country. Somebody name a video. Nigerians be to kwana na the train. Wana asifa na efa ndị youth na ya. Una adi ekwu okwu gbasara ihe na-eme n'obodo, una adi una nọrọ na represent the country. Ihe na oza a terrorist country. Hello. Good evening. Kekime. No. All right, Dalo so ndị nọ na YouTube onye jekwe Cecilia it is painful that our leaders travel to other countries where their system works and they refuse to put things in place to save our country. They are just realizing and watching the citizens die. My dear. Oh Diego. Hello. Can I find a bit album? I got your lazo. Granny. Good night, I catch up. I'm not going to comment that now. What is on another? African wins here. And a general swelling in. As a notice now. Oh, Gunaji, and you go have a hole. So he may catch a no, but you will try either. I did say forgive it $1,000. So that can more John we can have about every shower. Really, Hannah will say now, you just are.
That is the only thing they would open a hard work for can dirty life. I'm not a man, daughter, and you go there. What they are winning the election. I dare to change but in their own office. And when the kingdom has section heaven, and as a full was abnormally among the human children. One young without do. When you come from all the communities in such normal behavior, because they are to gain that thing, because someone who gain that thing, things will be better for the diplomacy. And the devil doesn't want to be happy where the poor are rejoicing. So the devil always happy when the poor are in pain. So that is why it is no good. Or the work of your done on a work. For the other hand, or the regular has got that used to such. If you still tell the truth, if you go and my in your house somehow, it's put in Google one particularly. Hali like in a year or two, if you not cheer you are moving. But I go, they look like in the Bahari chair. Or you know, like, okay, no work on no soldier. I will know what she be a no as American no soldier. But 8 years old, I came man, although us come on no soldier, and before I can make you up, and I pass through house. House away to me, which year my care below house here. People name is Odenigbò. Onye bụ na nwunye na kakali na agawe na ndị kabaza ha ije kwa na ọchịchị si aghọtali ihe nwunye na-akpọ ọsị na nwunye biri ọmụto dị kichin na ndị ọda rum igwe akọ na azụ ọchịchị ya dịiche siri esi ego. So ọ bụrụ na mgbe Buhari ka military soldier or military officer, I tell you, this very obodo a ka ị nata maka nwoke a nwere ezigbo ihe ofu n'obi. Mana anything outside that, ndị ugwu na-enwe obi mmadụ. No, na ihe na-achọpụta na ya bụ na inwe apart from them, other part, a na-abanye after general swearing in, as na-echesi na mefuluba eze n'obi, abaze n'obi ha, ha mekwo nke ha, ifuzo ịnwụ na-emezi emegozi emego, ị na-asịsịkwa mmadụ anya. Onye na-akọwata naanị ya niile bụ na onwere ihe ọzọ ọ bụ onye na-ege m ntị na ọnwụ na-ajị ihe na-etinye aka. Let's start from ourselves. Onye ọbụla sere aka na-ajị ihe adịrọ ma it pay. Ọ bụrụ na ọ ga-esidi gị ike ezi afọ aka ego make a good foundation for your family. Inwetara otu dị ụmụaka ị ga-enweta ịghọtago ka iji na-etinye aka n'ajị ihe ha bụ n'okwu iriri ndị fọdụde ọ dịrọ mma. Akachikote ebido ka anyị na-enwezi gọọmenti anya like onye kwuchara obi onye emetego isi bụrụ ka anyị bidogo for ourselves I sanitize or get ourselves because ọ na-anya kịta nọ nga kịta na after life in prison. Very sorry to say this. Ama mgbe aha likwu ya mana ekwu ekwe na ọ na-anya so ka anyị kwale niile mana ka anyị dowe gote ya maka na ichu okuku ụmụaka ya bịa na-anwụ ọjọọ na nke dibịa jejuo dibịa kedu ihe na-emenụ dibịa wee si ya efe na ihe mebụ na ọ na kalite azụrụ anyị esi na ọ na-abịa otu olute na bịa nwa ebe o si na ọtụ ya tụgodo ofu then ya na wọchị ụzọ na bịa tụ ofu ihe ahụ anyị ahịa akalitere isi na naite na ndawaiza n'ọnya ọtụkwa ọzọ na ndawaiza kwa n'ọnya ọtụkwa ọzọ nọdagwa ifutin ata na ọnya ka anyị na-ejitebi akụcha ọ na-achịkarịkwa dibịa ndị na nwere ya na n'ọnụ gị aka iji na-ekwu maka gị anyị na gị benetecha ọnụ gị. So anyị na-akwụkwọ ya bụ inu ka m tụọlụ ụnụ based on now condition na ọnụ anyị nwoke ahụ. So ka anyị kwukwu aha side mana ọ ka mma na ebe ọbụla onye nọbụ nwa afọ Igbo ka wofu aka na ajọ ihe ka be anyị ka anyị bụ agodi mma because na anyị bụ be anyị adọgodo si result na anyị ka nwegodi our community na ourselves chegodo aka na ezigbo ihe ka ajọ ihe benetechukwu na anyị bifo ka anyị nwegoro obi nke nwanne goto then anyị na-eweze gọọmenti na nke na ha na ome ha anya ka ọ dị ụzọ. Daalụ sọ daalụ ofu ihe ahụ ukwu ọnụ anyị
ịma na ikwucheche na ebe ị nọ na a ga-ama gị ikpe. In as much as nice na this country enweghị law, ọkwa for ndị ọchọghị inwe law. This country dị selective ndị ha chi punish. Onye ka o ji abụ inwe plans ime gịnị buru ya n'obi chọọ ndị trust ndị na-ama ndị na-adị ịma na anyị na-ekwu okwu maka aja anya amụ nwoke si mụọ nwoke ka ọ bụrụ nwoke. All this period iwere ọnụ gị kwa nga nọrọ ofu ebe nọrọ nwayọ plan onye ịchọ plan within yourself imego na ọfọ dị mma ndị a na ndị a marụ ka isi ekwu okwu mara ihe ị na-akpọ ndị gị na fanọ because the truth bụ ta asị na ife ịkpọ nkịta gị ka ọ ga-abụ. Ndị kpọrọ certain name ha behave ozie ka certain way I treat ha the same certain way ha na-ebehave na ya unu ama mana ọhị nju ọnụ unu wee kwute. So I gotta be very careful. I gotta be very, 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 very careful. Yeah, but again, the way we dress, case we address, yeah. When we high game, yes, I got buy you ogige. Buy you ogige deal. I want buy baga. For that, I want to go obodo ibu. Ometu hoku, ometu gini, ometu aka. Yeah, it will not pay you, but one day it will. I kwesịrị ịgbaba anyị ogige now. Kita erugokwa. Yes, the time has come because mgbe anyị na-asị sit at home on Monday. Onye ọ na-eburu nke aburu nke olugo na omume ụmụaka unu ha unu apụtaba ndị youth. Because I need ichekwa onwe anyị now. Anyị kwesịrị ichekwa onwe anyị. Hapụ ndị dị innocent. Hapụkwa ndị dị innocent aka. Chedo ụmụ nwanne anyị, chedo ndị dị weak, chedo the young, chedo the old, chedo the pregnant people, chedo ndị dị handicapped, ya bụ ndị dị unable to walk ma see. So oge ahụ erugokwa o. Kedu ihe anyị ga-emerụ onwe anyị ihe nkwu kịta? Kedu ihe ọzọ ị ga-emenwukwa? Election erubego. Anyị ka nọ na Nigeria. Anyị ka nọ na ebe Nigeria. Anyị enwebeghị Biafra. So anyị ga-make do of what we have until further notice. Ebe a nọ now, ọ bụrụ iwu asụ anyị for me na mma na onye Igbo. Nchọ na onye Hausa, nchọ na onye Yoruba. So anyị ka nọ na Nigeria. And a lot of our sisters no chalo di na these places. Okwa Davido bi anụrụ Chioma. Okwa Linda Ejiofọ ga anụrụ Ibrahim Suleiman. Okwa ona ha di ebi n'udo, ha na-ebi. So otu anyị nọ kịta anụ a, jekwenu jee chọta aka jekwe weta voters card gị. Time erugokwa o. Jekwe jee chọwa voters card ebe ọbụla ọ dị. Jee chọta ya. It doesn't matter, do your best. Don't let a friend send a message. Simna, organato, mana na obia, no made the right thing. No with the satisfaction so that it just knock a cook hake, cook hoku nene. Then was the election and padono wound, only noon 1 naira journal. Because so yeah, can make the we bought our conscience long before the reign of Tinubu. Oh, you know, Amaro. After I attack it, I go after Obasanjo. I think the good government time will say after Obasanjo. Buhari aiche no kari email anya ebere. Akụkọ. Onye abi ejezi ya sazi okwu. So jekwen tichebekwa no voters card unu. Agbawagokwa local voters card. Makwara ebe ịchọ eje jewekwa na local government. Say nature of voters card. Whatever it takes, may I keep your voter all the very important. Even a polling unit gi bano gige. But whether na you no ton ani. Malum bache wall you na ndia na aware. Oh, the ola malo na PDP faction meeting na
Kayana, one ninja go again. That day, work again ko. Then kwadobe. Makana oya hita aka. Uteba aka. Oma fiaro fiaba. Before marry at 2027, so engineer kuya na aka. Ibilope n'oge. What was very important as ndị Igbo. Ime onye ahụ ifili na ya eme nwaanyị mma. Tinyekwa ya ebe ahụ. Ifili na onwe onye bịa useless your effort as a voter. Sachasi aka gị ike. Tu efia ya n'imi before onye ahụ recover brain ya reset ya. Educate our older people, our younger people. Educate them. Go how what to do. Because ndị a ka agụ kacha agụ ọsịsọ. Enyekwa na ala ha 1 naira piam. Ebunye ha anụ na enwekwuzi 10 kg rice na ama nzuru gị more than 2 times. Iburu awọli aga. All right, Don Frank Ugeze, good evening, Auntie Chinazo. I think the main cause of insecurity is from our leaders. Dalo so, Don Frank. Dalo. Kanje kpachala obere egwu dị anyị n'ije enu adịrịz. Na nacheta azụ. Ndewo. Ijenu na-eme na akwa na akwa ma ndị nwa nwere na nwere. Ijenu ma ndị na-akwa na akwa na ndị na-nwere na nwere. Na-akwala ụwa ga-adịla n'ihu. Na-akwala ụwa the office one. I shop and do what? Plug it me and the charge. Okay, to charge.
And also na the last wrap of the show. In fact, mpiachi ka mbiazire piachi no na si unu dalu kunswe no yellow no bosinketa. Dalu kiss we contribute to the show. Eyotago. And ebe anyị na-amụta ihe ịgwa gị na onwekwa ife anyị na-eme escape n'ụwa o. Ịgbagharị chacha ịnachieta ebe ibidokwa mgbagharị mee ihe kwesịrị ime maka ọ bụ na imere ya mgbe ekwesịrị ime ya anyị ama na ebe anyị nọ now. This period I brought the period of I push blames or I point fingers. Kita bụ time anyị kwesịrị iji wee jikọta onwe anyị ọnụ mara ihe anyị kwesịrị ime n'anya na-azụ ihe megonu kedu ife ebe loopholes dị anyị ama ka anyị ga-esi wee fọchisi ya bụ holes. Unu n'anya 2011 ekidnap Chibok girls, 2025 ekidnap Kebbi girls from school, 28 either 23 or 25 ka ha dị. Ndị nke Chibok girls eji mana ọ bụrụ ha ncha ka rescue cha. And from deliberation nwego with people on this situation, a na-achịkọta line nọ ndị train golu ndị kidnap train obi ife na-akpazi ịmagonu ayala niile a na-akpa kịta ndụ a na-ewelọcha na-egbu mmadụ ka ọ bụ ọkụkọ. So imagine what will happen na ọ bụkwa na these girls na find rofa. So I gotta be careful. Tata on the Kebbi echi kedu onye ọ ga-abụ anyị ka nji wee sị anyị ka anyị kee nkwụcha n'oge ka anyị hapụ isi na o metụtara ya matter of time before o ruo anyị nso. All matter of time. Nwere ihe mmadụ na-eme kịta na onye ahụ eji ha anya ya na-aba emi o dọrọ possible. Be careful what you say. Be careful ebe ị na-aga. Ime na travel ọ bụ na ọ dịrọ necessary. Onwe ndị nke mfo ebe last week travel ka ha na-eme akpọchụcha ife ya na-akụ oh no mara ekwu ndị nkwu ekta akpata oyi osoche n'ihe meme draw wet ya ebe. These people obi dị ha n'azụ a na-ekwu ipu ha onwe ihe dị ha eji ha ifu ka ha si welu metal na-akụriche ndị mmadụ isi na-akwụ ka ọ dị na-echi ka ọ bụrụ gbasa ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM. Afa mba ntichi n'azọ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Anyị na-abịazi na njedebe ọ na anyị abịago na njedebe. Onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ sụọ naanị. Agbacha ọsọ agụọ mile agbacha egwu ọ na n'ukwu. Oriri ama ebu na-eji ibi ogwu anọ na-akụ mmiri abaga anya ncha abaga anya hie asaa n'anya echena na ihe a gbasatara ọrụ ibido nkịta strategize wa plan ba nke anyị ga-esi wee close our borders, monitor funny movements, sụchasị ọfịa niile dị na ogige anyị gbaa ya ọkụ ihe ha mata nke a na-abazi kịta gbashia na ebe niile unu na ọkụ. Ọ dị very important ka a na-afụ ụzọ. Ndewo. All right, bye.